virus nke taa. Daalụ. Ka m tinyezie nya akwụkwọ nri. Let me garnish it a little bit. Garnishing. This is the process of garnishing. Here onions. Can garnish the final. Finishing touches. Ọkwa anyị nọ na coronavirus. Corona. Anyị nọkwa na corona Motorola. Coromental. Ọkwa si ka anọ n'ụlọ. Ọ dịgokwa na-enyi ya. Ndị be anyị bịa n'isolu taba isi ewu ose dịkwa ya. Ose dị ya jawu. Onye amara eli ose nya abịakwa